que do stupid. Chinasa, elu de ka nonsense ihe ka isendere m na WhatsApp. Elu de rubbish ihe ka isendere m na WhatsApp. Ogene, oruole nke otu what nonsense, eh? Enwekwara ihe na-eme ihere. Nwanyị mba nọ biko ewele iwe. Isi ekwuole m egbe. Ọwụdụdụ vidio m sendere nwa ihe m kpọkwụrụ ngalugbu echege. Jụnụ m sọ gịnị mere m ji sendere nwa vidio. Onye ma ọnụ echiche egbugwere m kewe ha BP ma agbago ene. Ewu. Ngịrị gbasara ng na vidio gbasara high BP nọ. Ewu nwoke. Ole ke high BP nọ nwere ime na vidio sendere m. Ngịrị mega nọ. Ọwụ nọ. Ike ihe igwere. Mụ na di m nọ na sitting room egege news elege telivishọn. Ọ ya ka a na ya kpọkpọrọ m. Ewuru ka enwe ihe batara na fon ya. Ya emepe ya. Ihe taa ihe echi ya kpotowe isi na fon ya. Nọ nga na-achị, aragbu ọnụ, aragbu ire, arịrị aka n'isi. Ya nwa atụtụrịrị, eme ya nwa nghọtịrị, eme ya nwa atụtụrịrị. Nlese nọkwa ihe ka ole ga-emege ya aghara awụnọ. Ọ ya ka m nọ na-eme m lekwe telivishọn. Eme ya nwa gụgụrụrụ, eme ya nwa gụgụrụrụ, eme ya agbatị onwe. Before m na-elele ya anya ọzọ. Ihe o ji wụrụ nwoke ogiri shi ekwe ekpekpụrụ elu ka anọ gbatị ya kwe gbọgbọrọ kwe gbemgbem kwọ. M sịrị nụkwa ka olege keta ụkwa ka ọwụnọ. Olege keta ụkwa ka ọwụnọ. M sị mba aga m ama ihe olege ihe. M bilie baga na rum. Ya eche na m lakpole na rum. M shi na rum ka ene. Feta na rum ka ene ya n'azụ. Shi nọ na dọọ ka ene ya n'azụ. Mụchachia na azụ ya. M guzere n'azụ nwakwara sị eguzere ya n'azụ. M na-ele ihe n'ugbu ihe m sendere nwa ihe dị m lege. Aṅatiga. Mgbe nọ n'ọnwa wụ na mma ya m kwụrụ ya n'azụ. O lega m banye na rum ka ọzọ. Ma na-eshile m na rum ka ọzọ. N'ime ụlọ ka ọzọ. Feta na rum ka ene ya n'azụ. Shi na dọọ ka ene n'obuzo owe n'azụ. Ọnwa wụ ihe che nọ naanị ya nọ nga na. Ya kpara ire gaga na-aghara maga ya na skrin. Otu eke esi gbapụta ire di m eme ire ka eme ha atọ ya ebido ịrachashi skrin. Nwanyị mba nọ lele m na ihere egbuole m echiche egbuole m. Mama ihe m cheke onye ma ọnụ isi ekwuole m so na agwasị m gị high BP ma agbagone. Ya wụnụ. Ịnụkwa. Aka arụkwa mma. Okpo ntu. Ha. Nwanyị mba nọ. Ga-eju m ugbo m jụọ ya. Ya nwoke m na-ebi n'ụlọ. Ahụbeghị m ya mbụ na nwebeghị ihe yiri Monday ha ma o ji n'aka ma ọ fụkwa plank ruwe na ntu. Ihe ma ghọtara ya ihe n'ọkwa ya. Ahụbeghị m ihe otu ahụ nwanyị mba na-eju m ugbo m jụọ ya ka m ga-ajụ. Asị m gị high BP ma agbago na echiche egbugwere m kemgbe m kpọkpọrọ ngalana m chere ihe m nọ n'isi mechere otu oshi were ire ya arachaga skrin na otu oshi aṅatighị onwe eme ya doro ihe na-eji anya nwa mere ya doo egbugburu ya agbatịa ya. Ya ememe ya sị damn. Ihe ga-enye m ọnụ ọkwa. Nọkwa nwe. Agara m asị ọkwa wụhụ attention nga ka ọ kọlụga. Ikekwe omega ka obi gbawa aṅụ. Ọ omega ka ị bịa elekere ihe elege. Ka ịhụ ihe ịtụnanya ka ọ wụrụ ihe ọchị. Kama ebe ịsụ gbaga ya kwere ekwe. Ogiri shie keliri. Ti ihe kwere na-araga skrin. Ma na ịnọ n'azụ ya. Ti ihe kwere ihe olege lee ya for more than 30 minutes. O rutere ka ajụ ajụjụ. Nsogbu anụghị nne m ka enyekweghị m ọnụ. Ma ihe m ga-akọwatacha ngalugbu ene. Ya mere na aga m agbọtụrụ ya ụmụnne. Ha nwa ga-agwa ṅụ ụmụ nwoke ele ma nwere ndị na-egwu ụdị ka rough play dị otu a. Ka ihe na ọwa ma ọma eme. Ka nwere ihe aka ọ gwara ya. Ụmụnne ha ga-asa ṅụ gawa kọmentị ka ịnụ ihe ha ga-agwa ṅụ nụkwa ya nwanne m nwaanyị. Nwanyị mba na-enụkwa. Nwanyị mba na-enụkwa. Anọrọ m anọ. Anọkwara m anọkwa ụwa o ruru ịjụ ajụjụ. O ruru ịgbagwoju anya. Mana ihe m nwere ịgwa ṅụwo otu gị na ya ebirile enweghị otu isi mara na ikekwe nwere ọchịchọ dị otu ahụ ya n'ime. Ọ na-ama ụshala ụmụ ijidebe ya na nwoke. Ọkwa ihe m ugbo gị dobuli akpa ụla. Enwere ndị na-enwerịgọm n'ime ndụ ha. Ha enyere onwe ha aka na-agbajie. Ikekwe o nwere dịka feeling dị otu a mana ya na nwoke anụbeghị mbụ. Ya sị mba nlụrụ ya nwaanyị lụkwa na nwaanyị leji gị na ụmụ gị anya. O wee m ugbo gị pali akpa arịawa ihe na-enwebeghị ihe mere mbụ. Ọnwụ na o nwere ụdịka feeling dị otu ahụ mana enwebeghị nwoke ya na ya nọrọ na mbụ. O rukweghị ikoro akpa
gbawa ọnụ na-ara gị ahụ ugbo gị kwagịrị ime ụlọ gị ọkụ lawa n'ụlọ shi n'ime ọja na ịnọ lawa nwa m ihe nọ ngala eche gị Nna m ihe kwuru. Thank you. Nna m ihe kwuru nna m. Thank you. Mana gbọtọwakwara m ya. Ma anọdụla ihe ụmụnne anyị ga-agwatọ m biko. Kama like ịnụ public opinions. Ka m mara ebe ihe ka anọ na m ihe kwuru nne m. Thank you. Thank you.